Igbo bụ Igbo mma mmanụ ọha na eze ndị na-ekiri anyị ndị na-egekwa anyị ntị na-anụkwa onu anyị ji udo were anabata unu n'oge ihe mmemme ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ngwunye ha na m na-egwunye mụ na onye mụ na ya na-abụ na-etinye ọrụ were atapịsị isiokwu na-enye unu obi aṅụrị mụ akwụkwọ Ọma Doris nne udo dịrị gị Igbo ndị ọma na-ege anyị ntị na-ekirikwa anyị izuụka gara aga unu mana o nwere isiokwu anyị kpụ n'ọnụ maka na o nwere ezigbo maazị anyị na-abịa soro anyị maka ya isiokwu gbara ọkpụrụkpụ anyị sị ka anyị jee n'isi mmiri jee gote onye ma maka ya ọfụma ndị na-afụ maka ọdịmma ụmụaka maka ka ụmụaka ghara imebi n'ahụ anyị maazị a ka anyị na-eka nakwa tata maka ọ ga-eso anyị wee tinye agba ọnụ ka o soro anyị wee mee gịnị wee ka anyị na-enọrọ wee ka anyị fụ na anyị kwupụtara ife a ka anyị kwupụta ya ife maka ama m na o nwere n'ihe anyị na-ekwu ahụ ife ọya wee kwuchaa ma o nwere ama m na ọ dị mkpa ọ dị ezigbo mkpa nya ka anyị ji wee kpọta ya biko nna kene n'Igbo bụ Igbo mma mmanụ ekenekwa m unu ebe ọ na onye nọ ya dịla unu na mma asị m na unu ga na-eje nabata mụnwa wụ Chukwujekwu nwa ebo bụ si from Anambra steeti onye ọkụzụ dịka unu na ya si wee nọ last week anyị bịakwa taa ka anyị nọnyekwala unu ka anyị wee tinye okwu ọnụ ihe wee na-aga n'iru so asị m na ọ ga-adịla unu na mma daalụ sọ nwanna udo dịkwara gị unu anụgonu ya biko nụ ihe anyị na-ekwu n'izu gara aga ka anyị kapụkwa okwu ahụ n'ọnụ anyị gwara ụnụ n'izu gara aga na anyị ga-ekwutọpụ ya okwu n'izu ụka kedu ya bụ isiokwu anyị tinyere ọnụ n'izu ụka gara aga otu nzuzo kedu ihe mere ụmụaka ji abụ otu nzuzo na-eme ihe arụ dị iche iche n'ụlọ akwụkwọ anyị kwuru kedu otu ihe na-eme ụmụaka ji abịa kedu ihe ọ na-ebutegasị ihe niile ahụ ihe anyị tinyere ọnụ n'izu ụka gara aga mana maka ndị anọghọkwa n'izu ụka gara aga nne anyị emenụ ha nke ndị oyibo na-akpọ recap maka n'izu ụka gara aga anyị ji maka onwe ndị ya dasị na ha aghọtaghọ ihe anyị na-ekwu achọrọ m ka anyị metụsịa ofu ife ma ọ bụ ife na-abụ ife anyị kwuru n'izu ụka gara aga ịma n'izu ụka gara aga anyị lebara anya ihe gbasara otu nzuzo ụmụaka na-aba nke ihe na-akpata ha ji aba ya anyị kwukwara na ọ na-awụ na ha na-achọ ka a na-asọ ha asọ ka ma na ha ekwu eme nke ọbụla ha gwara na-eme maka ike anyị metụkwara aka ọrụ nne na nna kwesịrị ịdị na-arụ ịdị na-etule anya na-eleba anya ụmụaka na-apụ ịmara akpa ha ji apụ mgbe ha batakwa ilekwa anya ma ọkwa akwụkwọ ha dị n'ime akpa ha ịmakwa na akpa a na-ebuzi kịta ụta nnukwu akpa eji ego dị mmadụ ebe ahụ ụjọ na-amasị ọsọ akwụkwọ dị n'ime akpa ọ dịkwa egwu ọ dịkwa mkpa nwa gị na-apụ ine n'anya n'ime akpa ahụ mara ihe o bu ị nakwa ine n'anya odu oyi ndị ị na-eso aga ihe ọzọkwa ya etinyekwa anya nwa gị ahụ omume ya ka o si eme ka onwe ihe ndị dị iche iche mara na-agbanwe na ndụ ya iwe lebakwa anya onye maazị anyị na ya nọkwa kwukwara na anyị ga-ejisikwa ike na nne na nna megide nwa ahụ ọ na ha metọrọ ya na ha jisi ike were aka ha kpọtara ha nwa ahụ na ha ga-ama ka ha ga-asị nyere nwa ahụ aka nwa ahụ nwee ike itolitekwa wụrụ ezigbo mmadụ nna m nwekwara ihe ndị ọzọ ekwuchekwara maka dịka anyị kwukwara n'izu ụka gara aga na ihe ọ na-ebutezi maka anyị kwugo kedu ihe na-ebute ihe ọ na-ebutezi maazị gwara anyị na ụfọdụ ihe ọ na-ebutezi nwatakịrị ahụ na-edezi eme isi ike nya ọ ya edezi akpa agwa dụgasị iche iche maka na o firu n'obi lọngụgụ o firu na o nwere ihe na-emeghị na-ebughị isi ọ hazi asọpụrụ nne na nne nya ọ na-emezi ụmụaka ndị ọzọ ọ na-akpagbu ha akpagbu nke ndị Igbo na-akpọ ma intimidation ma bully nya ihe even ọ na-akọ ọsụkwụ ụfọdụ nwere ike ime ka gbukwuo mmadụ na ihe ya ihe bụ ka nkụ mana tupu anyị gaa n'iru wee kwuekwazie maka izuụka tata anyị ga-aga nwa obere ezumike mana tupu anyị aga ezumike ha ọ na-elefukwara na anyị na onye ọbịa anyị maazị Pius Chukwujekwu Ebo ndị nke na-arụ na National School Crimes Prevention Organization ka nọkwa ebe a biko ka anyị gbajee obere ezumike anyị na-echighata kịta nọnyere na anyị